Upright Studios, Sound the Vibes. Siwa, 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 siwa. Subscribe to ceskimotv. Ijele. Subscribe to ceskimotv. Igbo n'olu nuko si elu. Amalimuka mwe mabana so yanli. Malugo n'ebe je elu mba natago odumodu Nwaeze eno, odumodu Nwaeze eno nyoma noa. Ajuba kize mewa. Ijenwe gwabanu, umu wane gwabanu n'ọrụ chi nwere iburu n'eze. Onye chi emeleze n'ụwa, ọrụ ọnya ya echi eze. Ugo chi emeleze n'ụwa, ọrụ ọnya mesịrị iburu eze. Anaza eze azọ misi welu ugbo n'etu. Mgbe egbe na-agba anyanwụ n'ụwa, na si egbe ka na anani. Siwa, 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 siwa. Ijele. Ọ bụ mmadụ na-eme onwe ife ọ bụ mgbịrịgba ọ bụrụ ọsụ ugbo gelie n'ọcha ilozogo na enwere nnọọ mmanwụ nkume nke usili ike oke nkịta ji si anya ọkụ lozogo na enwere nnọọ mmanụ ọ bụrụ chu Chukwu na-enere anya n'iru wee na-agọzi ndị nke ya n'ụlọ ọ na-enere anya n'azụ ka ọ malị ma ya dị mma n'obi ma ọ bụrụ na ọ chọghị ma ọ bụ mere n'aka ya ị mara ụka Chukwu si alụ ọrụ ya ọ bụrụ na ọmụ ime dị mma ọ na-agba niile ụbalị ma ọ bụrụ na amajọba ya isi ihe eji ime ọgwụ eji ime ọfụ mma Igbo be anyị eji ime ọgwụ eji ime ọfụ anyị abagụ mmanwụ eji ime ọgwụ eji ime ọfụ eji ime ọgwụ eji ime ọfụ ọzụkwa Ijele Nwaeze na mmanwụ eji ime ọgwụ eji ime ọfụ Ijele Nwaeze ibido oge eji ime ọgwụ eji ime ọfụ siwa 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 Ijele anyị Chukwu kele anyị onwere ibe ili tu n'omume ma ibe onye ya bụ n'enu ụwa mmadụ sie ka ọ dị n'aka onye ji ụwa n'aka ya ọdọ Chukwu mazili esi niile amaleji abụ nnọọ mmanwụ amaleji eja ya enwe tulupu asị m mgbakala ma lụ ọzụ ọkwa ịma n'ọzụ ya na akaji nwa gụrụ anya aka mana na ebubagụ na-eche agụ nche n'enu chima emego Igbo ji nwee bụrụ chi m niile emego nkeba ji nwee bụrụ n'ilo maka na ọ bụrụ mmadụ mere onwe ebe ọ bụ mana na aka Chukwu na ọ dị anyị na-arụ ọsọ nwe chungu n'iru si azụ na chungu n'azụ si iru na obele egbu m ya egbu n'onwe ya ọsọ nwe chungu n'iru si azụ na siwa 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 Ijele mgbe buru a na nta nta anyị malụ n'ọkụ a na-agbara mmiri n'enu anyị ma na-akwụ bezi a na-enu ụwa ọdala ma onye bụla ama mesịrị ruo n'ụlọ fajuba kize mewa Ijenwe gwabanụ
ụmụ ụwa na-egwabanụ n'ọrụ chi mere ibụrụ eze onye chi emela eze n'ụwa ọrụ onye anyị echi eze ugochi emela eze n'ụwa ọrụ onye mesịrị ibụrụ eze a na-aza eze azọ isi welu ugbo na-etu mgbe ọ na-agba anyanwụ n'ụwa na nsị egbe ka na naanị siwa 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 ijele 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 igba oke ịgba meili mụ jebe mụ imoziti nwefu onye ọma osodie makwụ nnọọ onye ọma chala ugo nwanya mbana miriam osi igwe ugochalachi nwere ojuju ncha gosi mba meke na-eyi mmọrọ ezi nwanya na-atụ die n'iru miriam nugo gị achago onye ọma mma nwoke na-eyi n'ụwa bụrụ onye ọma kaibuli ịgba kene mụ na-achụ ụso onye chi ezi aga n'enu ibe na-emeri ya ese asa mgbe egwu na-atụrụ abụ mobulu ụzọ mụ na-achụ ụso ọsọ igwe na mmanwụ onye ọma ekene mụ adanna erijọ mmanwụ ekene ebe chiwe ebu ka ibu osi igwe ebe na-aja so na nnukwu mmanwụ agwụ na-eyi ugwu n'ọcha ozugbo ebu bagwu na-esi agwụ nche ena ego nnukwu mmanwụ chiwe ebu ka ibu obele nwa ka ebu na-abọ ọ bụrụ n'eze si siwa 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 jele ọkụ ịgba onye na-eche agbagote ego chakwa n'ụzọ siwa n'ijọ mmanwụ chaa n'ụzọ n'ijọ mmanwụ abalị m ijọ mmanwụ emijọ mmanwụ chaa n'ụzọ n'ijọ mmanwụ siwa emijọ mmanwụ ugochukwu nyelu nwata onye ọma uduji isi na nwagwu na mgba nọ ọgịlịga oli ego na ụkọ ego onye ọma na-ehi me mba nọ nụa ihe maka ji ugbo mmọgwụ isi gara aka na-echi n'eze CEO Blessed Empire Autos na New Jersey na United States of America eze BM mana n'ogiliga nwa mmadụ kpata ego nwee debe CEO Blinksco Limited Imalibe Mamalania, a financial company that specializes in providing travelers with proof of funds. You mama weke ne you know on even while BM man ugly one mother what was here. CEO Blinksco Computers. Siwa jele Eda Oduji Alphonsus onye malisi echi n'eze olu echi abaluzi ange na-ekwulu nwụọ nwema nnukwu mmadụ nnukwu alụzi ọgịlịga ịma na aka egbuchi ọnwa Alphonsus mmadụ nwoke ji nwee karịa Eda Uduji Alphonsus ọkwa ịma na orimiri na ọtụ ọ dị nnu oge orimiri atụ nnu siwa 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 siwa
gbagotego onye ya bụ eze ga-esi na Chukwu ọbalụmoneze na onye eze agbagotego onye ya bụ eze ga-esi na Chukwu ọbalụmoneze na onye eze agbagotego onye ya bụ eze ga-esi na Chukwu Igba gbọrọ ni mu aruji Orizina Odikasi gbe de kuro onye ya bụ eze ga-esi na Chukwu Abawo edi case Moya moya Anesi onye nwere Igbo bongo onye ya bụ eze ga-esi na Chukwu Ugo ebero n'aja Obe n'oyi Emu nnụnụ ekilibe Kenelu n'ụmụ adaeze Shantali Wagwo na-eyi igwo n'ọcha Anyị mesi ikelu nwata ọbụlụ Maka agụbata ọbịa mgbada walụ ọsọ Siba Siba Jele Siba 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 Anyị mesi nyelu mmadụ egbunia amala Chukwu onye lu nwata nyanwa oge oji aka anyị kwe na onye ya bụ eze n'osi na Chukwu ụbọchị isi kelu nwata okele Igbo ya bụ onye ya bụ eze ya bụ nwanne eze chiekele enye n'aka Siba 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 Ijele Siba Ijele Ijele Odumodu Nwaeze ịbịa ọ na-abụ mgbazi alụ mmadụ mgbala alụsị nkedu na-ebe mgba ebe mmadụ abụla agwa ogwobuli ilu n'ụlọ ayịlo dị na agwụ na ọ na-egburu nwa ọnwa ndị tia nọ na-eme na ajọ ire ilozogo na anwụrụ ndụ bochi anyị ka ọ bụ nnọkwa ilozogo ụmụ ụwa mago ibe chinyelu mmadụ na-egburu ilu na ugochike elu nwata a na-azọrọ ya arụ n'ụwa mago na ugochukwu onye elu nwata ka o ji eje mba etigbuzie nwa awọ tigbuzie awọ na-aga ilo onwere ya mụrụ nwee mụọ ebe ọma ebe dị mma na osi na-achụ Siba Chenevoro n'ugbo ngana maka ji eji chụ aja n'okwu ome mmadụ na-eti n'igwe ma Chukwu bụ nya na-akpụ ndị eze fijel mume elughị n'obi maka alụsị anyanwụ na owe lie na ndụ a na-aza eze azọ onye chi emele eze ya bụwa na eze ebe tinyelu mmadụ ebunye ya n'ụwa ebunye amala Chukwu onye bụ nwata nyanwa oge oji aka anyị ma na onye ya bụ eze na osi na-achụ mbọsi ijikelu nwata okele Igbo ya bụ onye ya bụ eze ya bụwa na eze chieteli enye n'aka Siba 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 Jele Siba Jele Ijele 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 Siba Igba Ogilisi abịago Ogilisi abịago Ogilisi abịago Kenebe na onye na-etile egwu a Ogilisi abịago Aishi Ogilisi abịago Igwe amasị aka Ogilisi abịago Chukwu ji egwu Samuel Ogilisi abịago onye mmụada Ogilisi abịago egodo ukwu kingdom ndogwu mmanwụ Ogilisi abịago ezi mmiri na izochi Ogilisi abịago Abia steeti Ogilisi abịago ezi mmiri na-atara ata Ogilisi abịago ejebe n'ihe ejelu Ogilisi abịago Ogilisi abịago ikuku ego na izochi Ogilisi abịago onye malụ ndị ya bụ nneze Ogilisi abịago ihe na-eliri ozi ọba Ogilisi abịago ebe chikelu nwata ome Ogilisi abịago anyị gwa amasị aka Ogilisi ọkazi amaka mma n'anya ma ejiri ya gọọ mmụọ ọkazi amaka mma n'anya ma ejiri ya gọọ mmụọ Siba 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 Ijele Ijele Ogilisi abịago anyị bọmi na-emela obodo ka eji nwee n'ezi anya si ka echie yi eze anyị gwa amasị aka Ogilisi Igbo 1 nwa amụrụ na mma ọ na-eme obodo ngana anyị bọmi na-emela obodo ji nwee n'ezi anya wee si ka echie yi eze anyị gwa amasị aka Ogilisi Igbo niile amụrụ na mma ọ na-eme obodo ngana oke mmiri na-ezo ụlọụra niile igwe amasị aka nọghị nne mụsịrị ya n'isi oji o mesịrị nwee naba obosi ebe ọ nọ nwee gụba akwụkwọ
Anambra State College of Health and Technology mgbe o ji nwee kwụsị akwụkwọ o mesịrị banye ọrụ oyibo ebe a na-achọ ibe ya eji ma ụwa ka ụwa nwee dị ama o mepelu kọmpani a na-akpọ amasị aka cargo transport ebuli ibu na Naịjirịa ejebe mba niile o mepelu kọmpani amasị aka consult traveling agency na va nọ n'ime ya anyị gwa amasị aka nnukwu mmanwụ na nwekere yi nnukwu mmanwụ na maja anyị mgbe ọ nwere ibe ile chukwu siba jele siba o nwekwalụ kọmpani amasị aka agro farms ife ndị aka na-emelu obodo wee dị ama fakụzi n'ofe ogwe osisi amasị aka global ventures Nigeria limited high chief amasị aka ndị ụwa na-atụ n'ọnụ n'onye enyelu aka mele onye ibe na-atụlụ jele Nwaeze na-ekwuche onye eze na Brazil Sao Paulo ikuku ego na-ekere enwe onye eze na Brazil emesi nyelu mmadụ egbunye ya amala chukwu onye lu nwata enwe oke oji aka anyị kwe na onye ya bụ eze n'osi na-achụ mbọsi jikelu nwata okele igbo ya bụ onye ya bụ eze ya bụwa n'eze chietelie enye n'aka siba jele odonye egwu jele odonye egwu eze odonye egwu jele odonye egwu siba na mmanwụ jele odonye egwu siba n'ọgbọwa jele eze nwanyị eziogoli nwanyị n'obi ide amasị aka chi ama aka ama eziogoli dị mma na-atụ rie n'iru ogoli dị mmadụ si na chu eze ojukwu a na-awalụ ndị eze nwanyị alọlọ ogili isi bụ nnukwu mmanwụ ọkwa ịma na nkwuwa ike nnụnụ ọgụlụ ọkalesi ya eze nwanyị chi amaka na mgbeke na-eyi ogilisi igbo niile si ka ije ahịa mma na onye jighị na oji ibe n'aka siba ka ike n'ụzọ eze dị ụra mma eze nwa na obosi udogwu onye ndogwu ego na mgbeke na-eyi ego na-eji ije na obosi ọwa na-emebe na nya mmadụ udogwu n'ebe ọ nọ eze nwa na mụzali ndogwu nwa ebube si egasi logistic global ekwumekwu na China ebe a na-abalakụ aza na-abalakụ mba ekene mụ ebube si chimelumeze ọnụ enudu akọmili jele na Kano eze na ojotu CEO Blessed Anthony Ventures ụgwọ n'ulube nwanne ya gba n'ọsọ chimelumeze Ogwefi kakene na Ogwefi afụchuwe ebuka iburu ụwa jiri ya chuwe ebuka Ogwefi onye je CEO ACO Human Groups Nigeria Limited Nijele Nwaeze na-egbuche elu iyi Nijele Nwaeze na-egbuche Ogwefi mmadụ ga-eji nwee karịa Ogwefi na-ebube agwụ ịma na ebube agwụ nụ na eche agwụ nte eze nwa South CEO
Masa Global Enterprises onye na-eche nọ n'ọgbọ onye na-eche nọ na mmanwụ Masa zo na mwekene yi jele mwezele eno rimilego Double high chief ego na-eji ije n'isu oshi agụbata mgbada walu ọzọ agụbata mgbada walu ọzọ ego na-eji ije na mụ kenele n'ugwu mmanwụ eze n'isu oshi siba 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 jele siba siba jele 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 igba like our videos and hit the bell icon to stay updated with the latest. Igbo nwanne yi ọ bụzi gị na onye ga-ebi onye n'ụwa n'ezie na-egesi oke n'ama ezie na-ebulu na n'obi onye gburu nwanne ya n'ụwa n'ezie n'udo mere odogwu ụmụ Igbo ọnọdụ anyị ta o tulu m anya lie m ọnụ n'ụwa ebe nwanne na-egbu nwanne ya egbu ọ bụzi ebe nwanne na-ele nwanne ya ele iji ụwa siri ike Chukwu Olise anyela anyị ya gaa n'elu ụwa onye gburu nwanne ya n'elu ụwa n'ezie n'ụlọ mere odogwu chacha ọnụlie ya chalụ nwanne ya ilite onye n'ụwa nye bili nwanne ya n'elu ụwa confiding in a nigga that is not a brother guilt akpatazakpo n'eze n'ilo na-asị ya na ọnụlube nwanne ya agba n'ọsọ ọnụlube nwanne ga-agba n'ọsọ achụkwa jisko onye ụmụleri ka ije ga-agbalụ m ụmụ ogwu kabamalụ n'onye gburu nwanne ya mere odogwu mụnụ eze nwanne dalụ n'ụwa ahịhịa eje n'ụwa ahịhịa eje n'ụwa chimudoru ifeanya furu n'ụwa chimudo ayabala ọnụ kọmanụ na ọma ngozi anyị n'ụwale ya ọ maka gịnị ga-eji kwuo maka ndị na-egbu nwanne na nkịtị n'ụnụ n'ụzọ na-echi egwu kaba ịnụrụ ya onye gburu nwanne ya gburu odogwu ofeke gburu dibịa na-agbụrụ ya ọgwụ nwanne ndị na-achụ ya n'ụwa ma nwụsịsịgoro onye gburu mmadụ na nkịtị nwanne m ịma na-echi ya ọnụ ka ndụ dịka dị obodo mma ha hei ọnwụ dịka tọrọ obodo ụtọ ịnụrụ ya ịdịghị egburu nwanne ogene ka ị na-achụrụ nwanne n'ụwa awa maka ifi ego oyibo ayabala onye gburu nwanne ya gburu odogwu nwanne gị wee kpata ego karịsị obodo wee zaba ọnwa na-etinye ọra ngwa gbazia ị ga-azabazianụ ị ga-azaba nwa n'ọnwa ije na egbe ma ala salịbọ onye gburu nwanne ya gburu odogwu onye gburu nwanne ya mere odogwu chacha onye gburu nwanne ya imere odogwu na-etu ụwa nweze nọ mmụ na-agba n'ama onye gburu nwanne ya mere odogwu chacha mmiri ede nwe ilo n'ụwa nweze na-abụ m mmiri iyi igilichi ma onye achọ n'ibe ya ọnwụ maka mmiri idole eju n'elu ụwa ezie n'ụlọ dọlụ nwa nkịta ma nwa ewu na ọkpụkpụ so onwelu uwe zuru obu onye ife ji gburu nya ya emelili ya ote n'ụwa akpọfọ onye fụrụ n'ọgwụ eke ọ bụrụ na egbu nwanne na ọgwụ ụlọ elu na ọgwụ ezi achọ nwanne ya achọ onye gburu nwanne ya mere odogwu ilesi n'ụlọ dị ka agwọ abalị
onye ga-agwa m ebe o tinyere isi ọtụtụ bụ isi achọba nwanne ya bụ onye welu mmadụ ebunye acha ibenazia nwanne ga-ama nna ụbọchị nke nwanne oyi ya na ejiri ego egote nwanne n'abịa Nwaeze nọ mụ na awa n'ama ikpe dịrị ama Nwaeze n'ama ọ bụzi ebe nna ya nọ n'ọgbọ uhue ayịlị n'igwe dị mma adị n'igbe awụla eli anya ọkwa ịma na ukwu ji akpụ nwambara ya bịa ya ụgwọ iji ụwa siri ike Chukwu Olise anyela anyị aka onye bụ na nwanne ya n'elu ụwa ibili onye n'ụwa ka mbili n'elu ụwa adị m onye mmadụ n'ụwa ọ dịkwa ibili onye n'ụwa ka mbili o ibili onye n'ụwa ka mbili Ibili n'ụwa ka mbili ibili onye n'ụwa ka mbili Ibili n'ụwa ka mbili Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest. Eja na anya bụ isi ije. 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 Eja na anya bụ isi nwe. Eja na anya bụ isi ije. Eja na anya bụ isi unanugo. Eja na anya bụ isi ije. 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 Eja na anya bụ isi nwe. Eja na anya bụ isi ije. Eja na anya bụ isi unanugo. Eja na anya bụ isi ije. Onye dala obodo nne ya wee jee n'obodo onye ọzọ bilo ife afọ yeli ike ọ chọrọ chebe ịma na emesie na eje na anya bụ isi ije. Ijebe na ihe ejelu ịmalụ na ị na ihe na ọfọna na-agọlụ onwe ya n'ụlọ Nwaeze na-abịa m egwu ịmalụ na abago mụ na mmanwụ obodo mụ ịma na abago mụ na mmanwụ obodo mụ abago mụ na mmanwụ mmadụ ga-enwe eze abịa mmanwụ ogiri ga-enwe eze nnọọ mmadụ ga-enwe eze nnọọ ogiri ga-enwe eze nnọọ mmadụ ga-enwe eze nnọọ ogiri ga-enwe eze nnọọ ize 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 na-akwụ ụlụrụ ụlọ ihe ịma na onye kpali anaghị ama ịmalụ na adịrị ekpuchite ọnwa aka na ọjịlụ ụlọ n'okwu onye jele n'ama ebejelu mgba ya nata n'ụlọ onye jebili ije oluo n'ụlọ unu amalụgo na onye jebili ije oluo n'ụlọ anyị nọ na mba na-ata abụbụ anyị nwee tibe chime wewe ịgba chimuo ije nuo ya anyị gbaba mbọ na ihe agbata ego anyị lụba ọlụ na ihe alụta emezie na ngolu moto gbaba akwụkwọ emezie na ịlụlụ ụlọ tie naanị ịgba chimu na ọdị n'ọfọ ojije ya mma mgbe anyị ụmụ na anyị na ọma nli anyị
ọ nọ n'ụwa na-ekene echighị afụfụ ego na ọma nli anyị elu ịgba na-ekwulu nne m eze nwaanyị uju nne m o nne m eze nwaanyị mama ọnụ m ekeneghị abamụla ọmụmụ nwa ya ekeneghị onye nye na-achị ya so ibe adị m ihe chali ogwulume nne m ọnụ m ekeneghị ọ bịara n'uju ọnụ m ekeneghị daalụ eje n'anya bụ isi ije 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 eje n'anya bụ isi nwe eje n'anya bụ isi ije eje n'anya bụ isi unanugo eje n'anya bụ isi ije ndị Chukwu ji gozi anyị ndị Chukwu ji nweta obodo mma Brothers People's Club International otu na-eme ka nwanne otu na-enyere obodo aka otu fụlụ onwe fa n'anya ịmana vajofu obi na-ekwekọrịta fafụlụ obodo n'anya fafelu ndebe mmadụ ka ndebe ego Brothers People's Club International Progress Brothers People's Club International Progress Brothers People's Club International Peace and Progress for all Brothers People's Club bụ akwaza babu na akwaza olumuva akwaza oh babu na akwaza Brothers People's Club akwaza ninu emalo abu akwaza olumuva akwaza emalo abu akwaza ise amaghị egwu m oje mgbe enwe ilu ohi egwu Nwaeze n'ọma nwụrụ n'ọgbọ egwu Nwaeze n'ọma nwụrụ n'ọgbọ na ọnọdụ ugo na ọ dịrị ebe mma ọnọdụ ugo adịrị ebe mma ebe mmadụ nọ wee gboo nwanne ya maka ọnọdụ ugo na ọ dịrị ebe mma n'ebe ije ụwa na-atụ ụmụ egwu ebe a na-azọzi eze azọ ị na-eji ụwa na-atụ m egwu na ndụ ọbụla gbalị n'ụwa onye ile ebe enye awụsị na nna anya bụla ebe n'ụwa onye ilo ya egbe ya n'anya iyi mmadụ obulu Chukwu na ụwa ịma na alụ ya eme n'ezie mana mmadụ abụrụ ọzọ Chukwu mmadụ ka nne mụrụ n'ụwa ọ dị na nwata ataba afụfụ ụwa ka o esi edeli ya na mma ma mgbe o ya eli ife onwe talụ n'ọnwụ bịala ibuli ya naanị ike n'ọnwụ bata obodo jụrụ oyi n'obodo edeluzie ọ bụ na inelu anya ọfụma n'ọkwa na oke nọ n'ụlọ nyakwa na oke dị n'ọbịa na-azụ dị na ngịga ma omegbu nwa mmadụ n'ụwa ịma na Chukwu Olisa na-afụ eji ụwa ma ndị a na-eze mmadụ nọ n'ụwa ọ bụrụ ụzọ nya bụ eze ya kwụọ ọtọ emeji ụwa ezuru ozili ya ọka na ọnọdụ ugo na ọ dịrị ebe mma ọnọdụ ugo adịrị ebe mma ife onye mere nwa mmadụ n'ụwa nya ka ọ ya bụ n'elu
go nyilo ndo oja nwe go lo na ta no ambe chugo kesele mado go keli for ya bo ani lo nwe bolo bia ijo wa si beze ke no moji mmadụ na anịji onwe ya ụra agala maka mmadụ n'ụwa na adịghị eme ya emechachala na ugochukwu onye elu nwata ugochi nyelu nwata maka na onye ọya adịlị mma n'ụwa mmadụ n'ụwa nye elu na ya elu chukwu mee ife ọma n'ụwa ọ̀jẹ̀wẹ̀ bá nílò wálé kò sì wẹ̀ mẹ́nyàbò ìwẹ̀. Òdùmọ́dún wẹ̀sẹ̀ náà pu ego. N'aga m ebu adịrọ mma n'ajụ. Ife nílò na-eme na nya mara ogo ise kwụsị n'aka ọzọ adịrọ mma n'anya. Ọnọdụ ka adịghị egbe mma. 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 Ise ijo ise ijo ise ijo ise ijo ise ise ise. Ijele. N'onye ma mmadụ na-egbu ya na onye na-egbu onye n'isi ya ji ya o n'ọkwa mmadụ ga na ya. Na onye ife ọma na-azọ nsọ n'oye je na azelu mmiri ayakata mmanwụ anya lọlụ dike n'ọgwụ n'ọkwa na nkili ka ọ bụ jụọ ma na abala agụ mba ife onye metala ogbulu na anya ometala egbulu ego na ije n'ụwa bụ avio onye zulu nke ya ọ nabazi ya imelu nke gị nabazi ya enyi m mmelu nke m nabazi ya ọnụlụ ube nwanne ya gbagwa n'ọsọ ọnụlụ ube nwanne ya gba n'ọsọ ya ị na-eze n'ilo na-eze ndị ọyị gị o maka ị mara onye ilo ị n'ụlọ mmiri zobe zojie echi anwụ chaba chajie echi nna agaghị m aba n'ụlọ onye kpọrọ m asị chacha iso ise ise ịgba ije ịgba ije ịgba jele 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 ịgba ka ije n'obi eze ka kene ndị nwere iwe na-ezu oge ara eli atọtuo ngịga ndị ife na chi dị na mma n'ụwa ndị ife na chi dị na mma Chief Chigbo ọgụ ezi amaka ọfịa fụlụ ego ogidi na ide mmiri ọdụa n'ezie CEO ọdụa Group of Companies ọdụa nọrọ ekweta ego ịbụ na eliwe agwụ agwụ ọnụ ya eliwe agwụ agwụ ọdụa eliwe agwụ agwụ agụ na-eje mba ọdụa Chigbo ọgụ n'ezie machi na-agbalị ọgụ ogidi na ide mmiri ọfịa fụlụ ego nọ ọdụa eliwe agwụ agwụ. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest. Kaikene Chukwu bụ ụzọ ọdụ nze ebe a na-agba n'igwe oyi mọni na-ama Igbo Nwangele n'Imo steeti ịma na Chukwu obulu ụzọ n'ụwa n'ife na-ekedoro ime mmanwụ nta ọdụ nze nnukwu mmanwụ ọkịka na-ese okwu mmakụ n'ezi obi ike nwa ọdụ nze Chukwu obulu ụzọ n'ụwa eze ekene yinu Chukwu bụ ike mmadụ kọlụ Sawai Peter magwụye ya bụ na ịmụli ya n'abụ
a na-enwe obodo enwe Sawai Peter Bodige ụbọchị ọgbachowo odogwu na ụlọ enwe eze na mụ na bagwara mmanwụ Sawai Peter n'onyo ya adịlị mma eze chuwo okwu ike eze kene ya eyi nwandive Chukwujegwu everlasting money ọ napụla agwụ ive ọ bụ n'ọnụ ya ilenu oke mmiri n'ụmụdị ọra na everlasting money nwandive isi ihe eze nnọọ ya ọnyọ ya adịghị mma everlasting money nweze gị na-eyi na mmanụ Nwachukwu makwu Ọchukwu benziko n'ụmụ oji obodo dike nweze gị na-eyi abada nwelu ndị ọ na-ekwesị mmiri ezolọra ọnwa na-etilọra n'okwu mmanwụ ọkụ na mba ọzara eneni enwe ite ọgbọnyụsi ọkụ eze mma okolobịa igwe mma boys benziko bụ enyi gwa ọnwa chinyelugo n'ụmụ ojii anụ a na-aba ebe nweze kene yi benziko irigo bụ nwa ige ọnọdụ ụka adịghị egbe mme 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 Subscribe to ceskimotv. Subscribe to ceskimotv. ndị Chimeleze ya bụ Nwaeze ndị Chimeleze ya bụ eze onye chibelu ugo otulu n'isi onye Chimeleze ya bụ eze onye Chimeleze ya bụ Nwaeze ndị Chimeleze ya bụ eze ijo ije jele ịgba abago mụ na ịjọ mmanwụ emaka olugo oge ozi elu odumodu Nwaeze ịwabago n'ama egwu m oje mgbe ewu ilo aba abụrụ mmadụ na-eme ibe dị mma na osi na-atụ ubi ya ego dị mma na osi na-atụ ubi ya ịma na nwa dị mma na osi na-atụ ubi ya eji agbaka akwụkwọ agbata ego oyibo n'ụlọ eji agbaka akwụkwọ wee bụrụ eze ịma na osi na-atụ ubi ya na isi na ụda anyị egbu n'anyị n'ụwa eze ụda anyị egbu n'anyị bụrụ na abụka enwe na abụ dike n'ụlọ ọba ya na ndụ ọkwa ya n'ọnwụ na isi na ụda anyị egbu n'anyị n'ụwa etu n'ebe n'ebe egbugo agbụsị gburu nwa ya na agwa agwa nwa ya egwu eze na awa agala chukwu onyelu nwata ugochi belu nwata otulu egbe egwu mmụọ na awa agwọ igbo ekene dịla ijuwu geli mmadụ maka na mmadụ abụrụ otu ịmalụ okosisi olise omee n'ụlọ a na-agwa ajụ ka o si arụ ọrụ ya ayi unu ma niile obu na nkịtị ọgwụ egburo ji eji nweju aja a na-egwu achala ọ na-eto ogo n'ogo unu ma na-eji n'ime ayi agba igbo na ọ bụ ndụ anyị onye katalụ omelu chi ya egbe na-atụrụ abọ ma abụrụ ụzọ mbiligbo amarụ n'ezi na-atụrụ n'egwu agala dị iche iche anyị anọchiri n'onye anya anyị eji nkonye aga n'ụwa anyị na-echi ikelu mmadụ omebezie na isi ikwelu ugbo ya etu nwata atọba nke ihe ụjenwe ebụla ajọ nwa agbaka mụ ma ọ bụ na ego nri n'ụlọ ọgaranya na-esi na-achụ ube ya
alụsịa nke na-ekwuru nwụọ ebili mmiri tụtụ ya n'ụwa ọdẹ a na-agba mbọ a na-alụ ọrụ maka tijile ji ya evo a na-abịa bụ na-eti egwu mmụọ na-ara egwu mmụọ na-ara jele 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 onye meli ka ọ naba eme nwata ka emeli ibe ya delu kwe mmadụ obi ya dị ya mma mmadụ egbu na emu ma mmụ egbu na mmadụ o mebelu machi egwe na onye ụta takwana ya maka nwa mụla amụ ya eto n'ụlọ n'olugo gote eluwo egbe igiliga egwe wee bịa enwe igbo na nwa eze egbu itego ike ndị chi meleze ma bụrụ n'eze enu onye chi belu ugo oturu n'isi enu ndị ọnwa ma na-eti eti ndị ọnwa igiliga egwu enwe eze egwu itere oge siwa Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest. Bimperedu na chuko malifo moga mela nyilo bimperedu. Bimperedu na chuko malifo moga mela nyilo bimperedu. Bimperedu na chuko malifo moga mela nyilo bimperedu. Siwa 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 jele. Emi be no lugo mu ni job mao. Ai zabia na Nwaeze no na mao no. Onye be na-esili ike n'ụlọ ọ bụ na ị na-alụ ọrụ ma nya bụ ọlụ na-agara aga ezi obi gị dere edu ka ije nwee ọba ma lachụ n'ụlọ emebe ndidi bụ ije enu kwue maka na osisi atụrụ anya ọdịdị ya onye emesịa bụrụ osisi na-eche ndo wee karịa aka ume ndị na-ewu n'ọdụrụ eno ya bụzi n'ide eje ụlọ jele anụ ma na-alụ n'anwụ emesịa na welie na ndo maka ọ bụrụ ọta na afụte n'ụlọ mgbe na-egbochiri ọnwụ chachacha obi mụ na gị dere edu chukwu ọmala ife dị mma ife onye emela anyị n'ụlọ ijele n'onye ya adịlị mma tie mmadụ elu gwa nne ya ilu mana azụgwa dịrọ n'onye bịara ụwa ya enwe onye ilu onye chukwu alụrọ mmadụ ọzọ alụ ya n'ụlọ ịma na ọ bụrụ mmadụ na-eme nya bụ ebe n'ụwa na-eche n'ụlọ chimobia ịma na olugo ọ gaghị eme nya bụ ebe n'ụlọ anya gala ya nụ ga akpala akpa n'ụwa na isi ka eji ekwe n'okwu ibe na akpala agadi kwuo si ize siwa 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 ijele ijele ijo ijele egwu igba ndị eze iyi n'igba ndị eze eyiwo nwa n'ụlọ igba ndị eze eyiwo nwa egwe egwu igba ndị eze igba ndị eze eyiwo nwa jesere ngọ ya n'igba ndị eze eyiwo nwa egwe siya siwa asuka nwa chidokwe yangu mmanwụ ịma isi gala aka na-echiwa anụ eze isi gala aka na-echi n'eze n'ụwa ịma na ọ bụrụ mmadụ na-eme gị eze yangu mmanwụ amala osi ya ngene eje nwee bụrụ ngene nwụọ asuka nwoke ka ibi ya ịma nwoke ka ibi ya isi na isi na-abụ n'ọnụ ngide ọ bụ na-emebe emebe anyị amala onye bụ onye ya nnukwu mmanwụ eze nna okeke uchechukwu ịnụ agwụ nwa makala ego na Kenya anyị ma na mpaghara m ọzụ ya na lụlụ ụlọ abonye maleshi eza boy nonye maleshiri ine inu mgbọrọgwụ ozi oke mmanwụ pagala dị na ego ọnụ ya ọkụ na-enye ejiwe na Kenya ịma nọ n'ugwuru njọ
ena ba mesịrị kwuwe ma n'ụlọ anyị jebe n'arọ chukwu mmadụ ka chọrọ ụbịa egwu ịgba ndị eze si ya anyị jebe n'arọ chukwu mmadụ ka chọrọ ụbịa egwu ịgba ndị eze oke ịgba ka anyị jebe na-arọ chukwu ka anyị jebe na-arọ chukwu mmadụ ka anyị chọrọ ụbịa egwu ịgba ndị eze ịgba ndị eze igbo ịgba ndị eze igbo ọnwa n'ọnụ ọ bụ onye ka egwu chọrọ jebe na ụlọ chukwu bụ ike Patrik nwobi ọda nnọ azị Patrik ude gị nyegbu na gị n'ụlọ pati ntụmagbulu eyi pati isi mmiri ata n'ata n'ụwa chukwu bụ ike ọnwa na-eti eti oke mmanwụ Patrik na Bayelsa ọsịka ike n'ezi nne afọ mụlụ eze mama Elin n'obi ọra n'afọ mụlụ ụmụ ya eli aka nwe ya n'ụlọ mama chukwu odebeghị ndụ si ijo ije siba ijele igba keke n'ọgwụ ụlọ ọkalịsị ya arụji agụnwanya mba na Roslyn echi nke mbụlụ n'anya m ụbọbụ eze nwanyị nnọ alagwụ n'ụzọ asambodo nwanyị nnọ ijele nwanyị odumodu nwe eze na-egbuche ijele nwanyị ịma na ebughị n'azụ m ijele nwanyị asị na ebughị m na-eyi ijele nwanyị Subscribe to Ceskimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.